Nancy kwụrụ ebe a. Bịa bi ya. Nancy. Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya. Anawu anamụlụ oyi. Ibe maka ibe amụmụ na n'ugwu ọmụ. Emeka ịmụmụ na orumiri. Igwe maka ibe amụmụ na n'ugwu ọmụ. Emeka ịmụmụ na orumiri. God have mercy upon us. Na daalụ o. Nancy kwụrụ ebe a. Bịa bi ya. Nancy. Bịa ebe a Nancy. Ihe m ngwa ya na shop m. Ihe m ngwa ya mụ. Ewela iwe. Ajọ ọhụ nne gị. Nancy, ka eme ngwa ya mụ. Ee! Anwụ anụ m anwụ o. Lẹ́nu ife náà ṣe ń bèèrè tẹ̀ wọ́n kí tó bá fi ń dẹ́mi kọ́ bèèrè tẹ̀ náà rí. Lẹ́yìn pọ́kẹ̀tì àkọ́ n'efe kùwà náà rí. Ife náà anwụ anụ m anwụ o. Lẹ́sẹ̀ lẹ́sẹ̀ gbuo m egbuo na ya. Ama m before abịa Anambra agwọ mmadụ fọm agwọ m na biznes. Lẹ́sẹ̀ ọnọdụ m na shop m. Shoprite ndị mmadụ na-ama aka. Shopping mall dem ndị mmadụ na-ama aka. Lẹ́sẹ̀ m sisi sisi onye na-asị bụ ana m elezi dọst ebe a. Ọgwụ ime m na ọgwụ na-asị o. Ọgwụ ime m na ọgwụ na-asị. Mmegbu ike agụ ọbaghị uru. Ọ nke ndobe gị na ite rigodi ya, ọ tọkwụtọ. Na ya mmadụ ike agụrụ nwere. Enwugo anụ onye nwoke na-egwuru nwere. Nye mpịa ọta. Na akwa ọ were ebe a. Akwa bụkwa nke gị, ọkwa nke mmerima. Ịma ide ere akwa eme ịgba na ya ego biko. Ekwensu. This evening you will die. God have mercy upon us. Hey! Ọ bụ egbu, ọ bụ egbu. Mmegbu gị ahụ. Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya. Hallelujah. Anawu anamụlụ oyi. Ibe maka ibe amụmụ na n'ugwu ọmụ. Nancy ebe a. Nancy ebe a kịta. God have mercy upon us. Afọ m Nancy ebe a. Na my brother. Biko onwe onye bata na ya dị na kịta nwaanyị. Mba o. Ka onye bụ? Ọ man of God. Ka onye na-achọ? Ọ dị ka ọ dị ka mistake. Ọ dị ka onye fụchara obere mana apịa. Ka onye bụkwan? Man of God, man of God. Afọ m Nancy ebe a. Afọ m Nancy ebe a. Afọ m Nancy ebe a. Aka jikwanụ shop m o. Aka ji shop m o. Ka ebe Nancy si weta ego o ji ata goko. Nancy na ọ na-ebe na-eripụta arụ ọfụma na ama isi ya. Aka ji shop m o, aka ji shop m. Arachigoro shop first of all. Aka ji shop m o.